Daalụ ndị ọma na-ege ntị. Achọrọ m iji ihe m ga-akụzi unu taa wee kene ndị na-esonyere m, ndị na-alaiki bụ ihe m na-akụzi. Anyị mere mmụọ m ji wee sị m were ihe a wee kụziere unu, ọkachasị ndị nugoro nwaanyị, ụmụ nwoke. Ọ ga-adịkwa nwunye gị mmakwa, mana nke ahụ ndị ọ ga-enyere aka ọfụma bụ maka ndị nugoro nwaanyị, ndị inwe mmetụta mmekọ na nwunye ya ada amasịsị mgbe ụfọdụ, maka na ihe ha ji wee bụrụ nwoke ada arụzi ọrụ, ọ dị adụzi ike. O nwere ike ọ bụ na mmiri mmụọ ya, na mgbe ọ na-emetụrụ ya aka ọ gbasịsịa mmiri mmụọ wuru mmiri. Ma ndị na-agba mbọ ka a ga-esi, maka ụfọdụ mmiri mmụọ ga-abụ na mmiri mmụọ ga-esiri ike, ọ ga-atụwa nwaanyị ime. Mana ihe na-akụziri gị ihe ị ga-eme ga-enyere gị aka mmiri mmụọ gị ebido siwe ike, nwunye gị bido n'akwa ụtọ gị. Maka na ụfọdụ ọ bụ na nwunye gị aṅụrọ gị isi ego, o nwere ike ngwa isi ego 1 hour 30 minutes ka o nwee ike wee kwụrụ ọtọ, ma ọ dọwa ya aka n'ihu. Ọ bụ na ọ dọwa ya aka n'ihu gha ya akwụ ọtọ, mana ihe m ga-enye gị na ihe ga-enyere gị aka mgbe ọ na nwunye gị kpara aka. Ọ bụ na ọ kpara gị aka so anya ị ga-enye nwunye gị ife iji wee bụrụ nwoke a na-ekwe n'isi. Maka na ụfọdụ adịghị enwezi mmasị ebe nwunye ha nọ. Maka gịnị? Maka na ife o ji wee bụ nwoke na-emezi ifere, ọ da arụ ọrụ. O werugwo kemikal, ụmụ ife ụfọdụ a na-erigasị arụrọ mma bụ kemikal nne wee gbuo ife ha ji wee bụrụ nwoke, ọ da arụnwụzi ọrụ. Ọ bụrụ na nwaanyị aṅụrụ isi ego adọghị aka n'ihe like 30 minutes, ọ ya arụ ọrụ, ọ bụrụ ife fere doro ha. And mana ụmụ nwaanyị, ọ bụrụ na gị na nwaanyị mekọ ihe ọnwụ na nwaanyị abịarọ, the next thing obi ama ndị ya mma, idegosikwa gị nwee ife ọ ga-eme, obido chọwa onye ga-eme ya ọfụma. Ụfọdụ ga-abụ ya na nwaanyị mekọ ihe, bifo ma ihe na-aga na ọ bịago 2 times or 3 times, mana nke nwaanyị abịaghị ofu mbịa. And ụfọdụ ụmụ nwaanyị ha na-anwụ na n'ime, mana ha ga-ekwu, and ọ ga-eme ihe ọ bụrụ nsogbu dịrị ndị nụrụ di na nwunye. Ọ ga-eme ya obido gbawa n'ezi chọwa nwoke ga-emetụ ya ọfụma, ga-eme ya. Andị ma nwaanyị mee ife ọbụla ọ bịara obi adị ya mma, mana ụfọdụ amụrụ maka ya. Ụmụ nwoke ka m na-agwa okwu a ka unu bịa ka m nye unu ife ọ ga-abụnye unu, ka ngedere egwu unu mara ka esi agba egwu ọfụma. Mana ejekwana nkụzicharụ gị ị na-emezi ije onye ọbụla ịfụzi ọwụwụ ma nwa na mmedị ịkpatara ị na-awachi onye ọbụla ịfụziri. Ọkwa ofu ngwa goolu aga uche ndokwa ya. Anya ka njọ si na ndị a bụ ndị njuwe na-akụ ya maka ndị nugoro di na nwunye ka ọ ga-aga bara uru ọfụma. Anyị nwoke ife o ji wee bụrụ nwoke, mmiri mmụọ ya adịghị esizi ike, na-agba mmiri. Bịa nso ka ntụ ihe ị ga-eme, ọ ga-enyere gị aka. Nee ihe a m ji n'aka, ọ kabeji, pọpụ kabeji, a na-akpọkwa ya red kabeji. Ọ mara ezigbo mma. Iwetara m ya gị iberikọsịa ya obere, tinye n'obere baf efere, maka na ị ga-akwọrọ m ya akwa, iwu grandit. Then iweta ube oyibo luru eru, maka esi mgbe iwepụta ya, kọpụta nke ya, tinye n'ime ya. Ije wetara ụmụ sprite, iweta sprite, iweta nnu, mee ka ịchọ na iwetara nnu, obere nnu, tinye n'ime ka gaasị ahụ dị ya n'ime pụọ. Ị ga-agbụsịkwa mmanya na ahụ niile, sprite ahụ niile obere ka ị ga-agbanye n'ime ya. Iwere obere ahụ ga-egbanye ka ị nwee ike wee kwụọ ya akwụọ ka o wee duru kwid. Iwetazie ya, ịkpachazie ya, tinye na friji. Ọ na-adụ mma ụtụ ka ọ na-aka arụkarị ọrụ ọfụma. Ụtụ bifo erie ihe ọbụla na ụtụ, ịtasị ụtụ ịgbara ya obere shọt, ọnụ ụmụ shọt eji ahụ ka ị ṅụọ ya, ịlapụ ọnọdụ ka 30 minutes or 40 minutes, 30 minutes to 1 hour, iwee rie nri ụtụ. Ịchọkwa imekwa, enwekwa ike ịṅụ ya ka ọ bụrụ na ịchọ ịna bọọlụ, maka na ụfọdụ ga-abụgharịsịa nri na-ekuru nri ama digest okuru n'afọ. Ọ na-eme
ị ga ụlọ ị ga-arahụ ọma ndị gị mma na-arụ ịmala ụlọ ọfụma ịnwụkwa ọ na-emekwa ihe mmadụ riri onwe ike wee digest ọfụma ịlanwụ ụlọ onye gị ihe na-arụ maka na ụfọdụ na-abụ isie nri ọ nne ya digest na-eme mmadụ ọ na-ebu oke ibu ịghọtago. So ụmụ ife a ọ na-adị mma ma ndị a na-eme ime obere ife obi a na-eti gị kpumkpumkpum ị na-aṅụkwa ihe ọ na-adụ mma ụtụtụ gbara ya one shot ị ṅụọ icheru 30 to 1 hour 30 minutes to 1 hour iwee rie nri ụtụ. Ọ bụrụ ị na-eme nke a before 3 to 7 days ị ga-afụ ihe dị iche. Ọrụ ọ na-arụgasị buru ibu ma nke m na-akụzita maka ndị mmiri mmụọ ha na-agba mmiri mmiri ma ndị ọ ga-agbawo na nwaanyị adọghị aka n'isi ego ha ma ọ nwaanyị aṅụghị isi ego ha ya alụ nwa ọrụ o mee igbu ụfọdụ ife na-eme ha imetụ nwunye ha aka. Onye ka anyị sa nkụziri unu nke a cheta na Sprite ị ga-eme ihe a Sprite ị ga-eweta ị ga-etinyekwu ya obere nnu ichekwukwa na itinye obere nnu ka gaasị apụọ and ọ bụrụkwa Sprite a niile ka ị ga-eti n'obere ka ị nwere ike wee kwụnwuo ya. Onye nsị ka nkụziere gị ọ ga-abara gị ka ị na-eme nke a iwetazi etinye na friji ụtụ gbara ya ṅụọ iji etinye na friji ka ọ ghara ịnọkọta mebie ịghọtago ụtụ gbara ya ṅụọ ma ọ chọrọ ịnapụ irisia nne ọ na na-awa irisi nne gbara ya ṅụọ ka o nwee ike wee digest nne ile ọfụma ọ na-adị mma n'arụ. Ọ mmụọ nsị m kụziere unu ka unu were ya wee na-enyere onwe unu aka na-ekenekwa ndị na-esonyekwa ndị na-esokwado ozi ihe mma akụzi ka mana ihe na-akụzi abụbụ oge ya mana mmụọ nsị m were ya wee kene unu wee mee ka maka na ihe anyị nọ na mbụ end of August ka unu wee nyere onwe unu aka daalụ rie nne ọ maka ndị nugoro nwaanyị ka ghara ije kwacha nwa mmadụ ịkwachakwa nwa mmadụ ọfụ one shot ya baa iburu